Igbo ndị ọma ekene m unu. Igbo bụ Igbo mma mmanụ. Eji m n'aka na nke onye na-eme na ọ na-agasị ọfụma. Mụọ na-asịkwanụ ka ọ kwụrụ m yara m mekwara nwunye di m. Na-ekwukwa na akịdị gbakwara nwunye di m maka na akịdị amaghị oke ala. Mụọ na-ekwukwazi na-asị na Igbo unu ga-egbu n'iru, unu egbute mma. Unu gbuo n'azụ, unu ga-egbute mma. Unu gbuo n'etiti, ọ ga-awụ mma. Aka nri aka ịkpa mma mma. Ọ na-ekwukwazi na unu ya dị ka ụzọ mmiri maka na ụzọ mmiri adịghị echi echi. Igbo nwe m lee, unu ya dị ka achala. Maka na ọwa na-egbu achala, achala na-eto. Igbo ndị ọma, ọ ya dịla unu na mma. Anwụ ụtụtụ ga-awatara unu ife ọma. Ọnwa abalị ga-awa aka nchawanyere unu. Ebe a sị na na-aga aga, Igbo unu ya eje, unu ya bata. Onwe dị ife ga-echele unu aka mgba. Ana m asị ka ọ dịrị onye ukwu mma, ka ọ dịkwara onye nta mma, ka ọ dịrị nwoke mma, ya dịkwara nwaanyị mma. Igbo nwe m lee, ekene m unu. Na-ekwukwazi na onye ọbụla ebe ọbụla onye nọ, onye ọbụla kee nkwụcha maka na nkwụcha abụla ụjọ. Onye ọbụla hikwa asaa n'anya maka na onwe ka ọ dị na ya nọ na mmiri ncha baa gị anya. Igbo na ọ nọ na njikere oge niile. Nọ na njikere maka na adịghị ama ama o gwara o. Igbo nwe m lee, ekele m unu. Ya dịrị unu na mma n'ụtụtụ, dịrị unu na mma n'ehihie, dịkwara unu na mma n'abalị. Ndewonu.